ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi niile daalụkwanụ unu apụtasịa. Eji m aka na anyị niile kuliri ụra site n'elu akwa ndị anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche na ndụ na ahụ isi ike na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu a ka anyị kelee Olisa bi n'eluigwe. Nna anyị nke bi n'eluigwe, anyị na-ekele gị ka onye bi n'elu mana ọgọdọ gị na-akpụ n'ala, ka onye bi n'elu na-elekọ ụwa, ka onye mere ka ụfọdụ fọrọ anyị n'ụbọchị taa na-enweghị nsogbu ma ọ bụ ọdachi nke anyị nwere, maka na ọ bụ onye dị ndụ na-ekele Chineke. Imeela nna, nara otuto. Nye ọma niile i mere anyị, obi dị anyị mma. Anyị na-asị gị ka e bulie aha nsọ gị elu. Imeela onye chekwara anyị, gị onye nchekwa, na aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Emezuo n'otu kwesịrị ịdị, were nke onye nwe anyị nye nke Maazị Siza ka a ga-enyekwa ya n'oge dị ugbu a. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ omenala Igbo ka nna n'olie. Ọ bụ ya bụ onye nna ya nọ ikwu nsị anọrị n'oge gara aga. O nwere ihe m chọrọ itinye ọnụ na ya. O nwekwa n'oge ị na-eme esi na ị nọ n'otu nke ndị bekee na-akpọ union, eleghị anya na ị na-azụ ahịa garị, ahịa osikapa, ahịa akwa maọbụ akịdị, ma ọ ahịa akwa ma ụdị ahịa dịgasị aṅa, mana o nwere otu nọ n'ime onye ọbụla na-azụ ụdị ahịa mana iso n'ime otu ahụ nke m kọwara sị na ndị bekee na-akpọ union. Ọtụtụ ndị mmadụ nọ n'ihe dị otu a, mana ndị ọgbatumtum, ndị na-ere akwụkwọ nri ndị na-erekwa ose, ndị na-ebu ahịa mbugharị, ndị na-akwa ụgbọala nke eji akpata ego, ndị ọgbatumtum nke eji akpata ego, ha nọcha na otu nke ndị bekee na-akpọ union. Ya mere iru ebe ndị ọgbatumtum nke ndị ego na-akwụrụ na ahịrị, ha kwụọ n'ahịrị, iru ebe a sị ha ka m wee maa atụ n'ihi nọ n'otoro, si ihe chọrọ ịga uru agụ. Site otoro gaba uru agụ eteghị aka, mana n'ihi anya ukwu ma ọ bụ gịnị ka ha si wee chee na ọ ka ha fọjuo akpa, ha sị gị na ọ bụ $400 ka a na-ana ya. Ị ga-agakwa onye nke si ya na ị chọrọ ịga uru agụ n'otoro ka ha nọ, ha kwụọ n'ahịrị a ha kwụrụ. Ọ sị gị mba na uru agụ kwe mana ya na-ana ya bụ $400. Si ya mba ka uru agụ eteghị n'aka na ọsị gị ọga ma ọ bụ nne anyị ukwu, ọ bụ ihe aka a na-ana ya. Ka gị na ya na-ekwu ebe ahụ ka ị ga-anụkwa onye ọzọ ga-asị gị ọga ma ọ bụ nne anyị ukwu, kedu ebe ị na-aga? Ọ nụchakwara ihe niile unu kwuru, isikwa ebe ahụ gaa otu ihe akwa ka ọ ga-agwa gị, isikwa gakwa onye nke ọzọ otu ihe aka. Mana o nwere onye nọ ebe ahụ, onye ahụ so n'ahịrị a mana onye ahụ so n'otu ahụ mana o so ha eme ihe ha na-eme, maka na ọnwa ihe buru epụta ebe ahụ. O si ebe ahụ ka ọ na-anụ ka gị na ndị a na-ekwu ebe ahụ, o si ebe ahụ kwọpụ ọgbatumtum ya ka ege ebe na-eteghị aka, were nwayọọ mee ka nwaanyị ihe na-eme n'ihi na ijighị ego ma ọ bụ na ego ahụ akpọrọ gị aha n'obi gị ọ dịghị mma. I were ọkpa gbago ka ị na-apụta, ọjụọ gị ọ ga-akwesị na ị na-aga ebe dị otu, esi ego ole ka ị ga-akwụ? Esi ya na akwa ndị a na-ebe, ọ sị na ego ole ka ị ga-akwụ? Esi ya na aga m akwụ $200. Ọ sị mba na ebe a ka ha gwara $400. Akwụkwọ m onye otu ebe a, ngwa weta $300 ka m buru gị were kwasara. O mee gị na o buru gị buru oge uru agụ. Ka ị na-akwụ ụgwọ ahụ ekwe onye ọzọ chọrọ ịga Nnewi, onye hapụta ebe ahụ, ọ gaghị agbanye ọkpa na ihe a na-ana site na Nnewi gawa, site na uru agụ gawa Nnewi, o sepụ ya ego, ọ gaghị agalazi ọnụ. O burukwa onye ahụ mee gịnị ruo ebe ahụ. Ka ọ na-eru ebe a ka ọ na-afụkwa onye ọzọ, otu a ka ọ ga-esi agba ndị nke ọzọ ahụ, ndị otu ya anọkwa ebe ahụ kwụọ n'ahịrị na-eche onye ga-ewetara ha $400. Eleghị anya ụfọdụ nwere ike ka ụbọchị anyị na-agasị ọ bụrụ ụzọ ọrụ 2 maọbụ 3 ka ha ga-arụ. Eruo echi onye nke ọzọ ahụ na-agbapụ na-esepụ ego, mara ihe butere ebe ahụ, mara ihe ọ na-achụ, egotekwu ọkada ọhụrụ ọzọ bunye mmadụ. Ịma na ihe ọma na-efe ka ikuku, ọ na-efe efe. Anụ ya na ọmụkwara onye a na okeke na ọ zụkwara ọgbatumtum ọhụrụ, bụ ndị asị n'ọwa asị gịnị nke okeke nke anyị na-agba ọkada ebe a. O nwere ihe ọzọ ọ na-alụ. Mụ ama m ego na-enweta n'ụbọchị kasị akwa m ego nke asịakwa m, kedu ka o si wezuzi ọkada ọzọ? Ha wụ na ọ bụ eziokwu na ogere ọkada o nwere aka gbara ya, ọsọ ọkada ọ na-agba ebe o nwere ihe ọzọ ọ na-eme. Ọ bụ sọsọ ndị na-eme ihe aka a na-akpọ gịnị, ndị na-akpọ ụdị agwa aka a na-akpọ ndị mgbu, maka na ọ bụ isiokwu m na amaokwu ibu n'uche. Ọ bụ ya ka m bụ wee bata taa
ọ bụ sọ ndị mgbu na-akpọ ụdị agwa dị otu ahụ. Kama ha ga-eme ihe ahụ gị nwa na-eme ka gịnị ka ha nweta nkwa ụdị ego ahụ na-enweta, ha akọtọwa gị. Eleghị anya ndị obi tara akụ ma ọ bụ ndị afọ gbara njọ ha eme gị na-achọbụ ụzọ igbu onye ahụ ka ọ pụọ ha n'anya. Kama ha ga-eme gịnị, ha ga-agbasoro ụkpụrụ ya nwa na-esi eme nke ya wee mee. Ọ ya bụ ha ndị okenye asị gị na nwata kpanaha ibe ya nkụ, kpanaha ibe ya na nkụ na ọhịa sị na ọ kpara nke na-ajọ ọhịa. Sọ ndị mgbu na-ekpo ụdị agwa, sọ ndị mgbu na-ekwu ụdị okwu a. Kama ha ga-ejisi ike soro nwa na-eje jemikwu ime ọhịa kpata ụdị nkụ ahụ na-akpata ha, ume agaghị ekwe ha mee, obi ha agaghị ekwe ha mee. Mana onye ọbụla mere aka gwara ya o gafeere ihe mmadụ kwesịrị ime wee nweta ihe dị otu ahụ. Ọ bụrụ na ebe a na-ele ụlọ nri dịka ebe a na-etinye ihe n'ọnụ, iru ebe ahụ asị gị na ofu efere osikapa na narị naira 6 maọbụ 5 ka a na-ere. Ndị na-ekwucha ebe ahụ, ndị nọ n'ahịrị ebe a bụcha ndị na-ere nri a. Iru ebe a onye nke a sịkwa gị ọhịa na-ere akwụcha ewere opere ihe na-agaghị eju nwata amụrụ ọhụrụ etinyere gị n'efere sị gị na ọwụ narị naira 5 narị naira 6 ka a na-etinye. Ị nwere ike iji wee pụọ, onweghị onye ziri gị ozi, ha agba gị nkịtị. Mana o nwere onye nọkwa ebe ahụ na-eme ịbata na nke ya, o tinye osikapa ga-eme irie ya, ịghọtakwana ya n'eze ma nọ ndị ka iri. Maka na agbanyeghị ka ihe si wee dị njọ ka ihe si wee gala ọnụ na Naịjirịa, narị naira 5 na 6 abụghịkwa obere ego. Na-agbanyeghị ka ihe si wee jọ njọ, maka ihe a jọọ na njọ, ọ bụ ego. Ị kwesịrị inwekwe n'ihe ọbụla iji egote a na-ahụ ya anya. Mana onye a n'ihi na ọ ghọtara, ọ chọkwara n'ime azụmahịa ahụ ka ọ na-eme ka o nweta ya ego, o tinyekwu ihe ga-eme gị ka echi ka bịa. Ndị mmadụ a na-enu hapụ ndị nke ọzọ. Ndị nke ọzọ aha ọ bụrụ ndị obi ọjọọ, ndị mgbu nọ n'ime ha sị kwara ihe anyị na-ere ka ọ na-ere. Kedu ka ahịa si eto ndị mmadụ na-enu na ya? Kama ha ga-eme ihe ahụ ọ na-eme, ha agaghị eme. Ọ ndị mgbu ume agaghị ekwe ha eme, obi agaghị ekwe ha eme, mana ha nọ n'akụkụ na-akọtọ ya. Ọ bụrụ ndị nke ahụ n'ọnụ ofe ọha ịma na-ezigasị ihe dị iche iche, asị gị na ofu mkpụrụ anụ maọbụ ofu mkpụrụ azụ na ọ bụ narị naira 5 na-agbanye ego ekwụrụ na nri na agbanye ego nri. Esi narị naira 5 na ori kapụ, asị na ọhịa na-emekwa na anụ na ihe eji esi osikapa, ofe osikapa na ọ galara ọnụ. Ọ na-echọ ha n'iri ya na ọ chọ ha ka etire gị, na nwekwara ike kụnyere gị otu. Ụfọdụ ndị anya hụ akpa ha agwa ha eziokwu, asị tinye biko etinye ya na onwe ihe nọ ya na ọ bụrụ mmiri ofe agbara aka. Mana o nwere onye ị ga-aga na nke ya, o tinyere gị ofe ahụ, o tinyere gị otu ofe ọha ahụ, ị ga-ahụ iberibe azụ mangala, iberibe azụ asa na ụfọdụ ihe dịgasị iche iche nke na-eso okpoko ụtara maọbụ garị maọbụ nke ọzọkwa na-aga. Onye ahụ na-ata ọ na-enwe aṅụrị. Ọ ga-adịkwa ka gị na ọ ga-adịkwa ka o nwere ogotere azụ maọbụ anụ, ofe agaghị agba ọtọ. Ndị mmadụ na-abịa n'ihi gị na o nwere obi mmadụ, ọ chọghị ka ofe ahụ gbara ọtọ, ka o nwekwe n'ihe na-agbanyeghị na ijighị ego ka o nwee ihe ị ga na-etinyekwu n'ọnụ. Ọ bụrụ osikapa osichaa ya, ọ bụrụ na ọ gaghị etinyere gị ebe ọ ga-ebu ibu, o nwere ike omegbuo m akwụkwọ nri tinye n'akụkụ. N'ihi akwụkwọ nri ahụ ndị mmadụ agụrụ ejiri maka ya na-abịa a na-eri. Ndị nke ọzọ nọrọ ebe ahụ na-eji ya na-akụ asịrị na ọ bụ onye ọgwụ ego na o mekwere nke a. Ele ya anya, o mepekwa ụlọ nri ọzọ, ha ọ daa n'iwu. Ọ bụ sọ ndị mgbu na-eme ya. Ihe m chọrọ ịgwa anyị bụ na ihe ọ bụla anyị na-eme n'ụwa ka anyị zere ndị mgbu. Anyị ejikwana maka ndị mgbu na-ata mmadụ ibe anyị ahụ ma ọ sị na ihe adịghị mma n'obodo ka anyị were na-etinye mmadụ ibe anyị n'ime ahụhụ karịa ka ha si na-ata. Ka anyị hapụ ndị mgbu. O nwere ebe ha ji azụ aga. Ihe ọbụla ha hụrụ ka ha na-ewere, ihe ọbụla ha hụrụ ka ha na-ekwu. Ịhapụ ndị mgbu na-achụ ihe na-achụ gị, ọ ga-adịrị gị mma. Ya ka m na-agwa onye ọbụla, ọ ga-adịrị anyị mma na eke, dịrị anyị mma na orie, dịrị anyị mma na afọ, ma dịkwa anyị mma na nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ ka atụkwasị Chineke obi, ọ ga-enye anyị ya. Onye Chukwu gọziri ka anyị soro ekele Chineke, nwee obi ọcha n'ebe onye ahụ nọ. Chineke ga-enye anyị nke anyị mgbe oge ruru. Eleghị anya nke ọ ga-emere anyị ga-akarị nke nwanne anyị ahụ maọbụ nwanne anyị ahụ maọbụ enyi anyị ahụ. Ọ bụ ka Chukwu si alụ ọrụ. Ọ bụkwa na nke ụwa dị. Zere ndị mgbu na ihe ọ bụla ị na-eme ka ọ dịrị gị mma. Zere ndị mgbu ebe ị na-azụ ahịa. Zere ndị mgbu ejide maka ha, maka ekwekwara onye aka eke, onye aka ekpe gbajuo ụta. Mee ihe dị mma, ihe obi gị ga-asị gị na ihe anyị metere ya. Hapụ ndị mgbu, ọ ga-adịrị gị mma. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amụrụ ụbọchị nta ka a chọọ na Owere nchi. Ngwanụ ka emesịa no. Daalụ no.